Anything for your bright price, oh. I pray to God make me no crash, oh. Cause our love no get spare parts, oh. After me man I go give you the best part, oh. I know if you skip you to the next track, oh. Ebe let you cruise and no more you this smart, oh. And if you better on a first class, oh. Say now you every day hold me down when they rap by no day. Man take it to play. I can't let you go, baby, no way. Baby makatakwa, and if no believe man a man wetakwa, they laughing at me, my hamang hotakwa. Say I go right for you, go hard for you. My kimara man is so cool. Money man you me go, my baby you right for you, go hard for you. My kimara man is so cool. Yeah the man you me go, so give my baby you. No bodona. Odia kwa kwa kimuye bo Nguru ngakukwa kidumi bo Oya munaga kwa kimuye bo. Finally you got your life. The melody for my inside, oh. I know good disappoint to me this life, oh. I know they carry talking for this track, oh. One man up and that's okay. Baby, give me love it twice too. She sabi cook, she sabi do. I never met nobody like you. Say now you every day, hold me down when the rabbi no day. Man, jiggy take way. I no go let you go, baby, no way. Come jammy seat for the matter. Let your baby take all I wonder. Okay, this your ways can be at. Oh, girl, I go ride for you. Go hard for you. My kimada man is so cool. Money man you me go. My baby you ride for you. Go hard for you. My kimada man is so cool. Yeah the man you me go. So give my baby you. No bodona, yes you do no more. Odia munaga kwa kimuye bo. Nguru ngakukwa kidumi bo. Anytime you call I go with you. Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la carte, crystal baby yo. Today na your day. Kwado Bengali yo, wa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo you the hot. So different yo, baby mo you puliche. Anya mututu, machuku kelumbo siuka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo. Nakata no didi yo, baby yo, lele no, enene benjalu. Oya putabanu, iye weje kwe mwe. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iye weje kwe mwe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. I want to give you a ring, oh, my love, oh. I want to take you to church, oh, my love, oh. Nah.
Tell me how you doing. Send down the rain. Send down. Thank you. Nice watch. God bless you, DJ A to Z. DJ A to Z, because now I got you. Imana, that 1,000 naira nigga. So, you get your wife in 1,000 within 6,000 hours. Thank you. Now you can watch that. Now you highlight music. So that you know what I did. More than happy. Thank you very much. Because I will watch. I make it when they 3-man concept. It's a concept. Because I'll go another bit. 3D concept. I'm assuming they made the day. I'm not the man who only have one this day that journal. Do I have him the neighbor? Do I have you have a Matia? Do I have you have to wait there? You may check with car to the kid on MC Ajo. Mama Emeka Omeje, Papa Emeka Omeje. Baja, Bajago, Biko, Emeka. Kpakpando and nobody is not a Basil. No, yeah, that's so fine. Thank you very much. If it's good, it's over. And they can ask you. Yes. The parents of Kpakpando 2021 is arrived now. Mr. and Mrs. Francis Omeje from Omeje. Stop on my Saturday night, Saturday night. I swear to God, one life a lie. Honestly speaking, to God who made me, before God and man, to say the truth, I found out Mama Emeka kwere na oche time ka boro guru ga-abịa ewu go through oche ewu ka boro guru ga-abịa ọ ga-abịa in a special way ekele don't worry mere m aka anyị na ekele Papa Ezema anyị na-adịghị nọ
we spend money. Something must be billionaire. Sour, sour, sour day. Looking back, she needs to fight. I just want to look the fight. I must do something tonight. Sour, sour, sour day. Somebody should touch your money. Let me not let them say. Let's go somewhere private. We are finishing the way we start. Looking at you, I kill it. Looking at you, I kill it. I'm not decide so I kill it. Oh, yeah, she might go, I kill it. I'm not gonna be for I kill it. I'm not see about it. I kill it. I'm not be for my heart. I kill it. Thank you very much. I come again. I can never know Morocco again. Now I see the Morocco again. I can recommend Student Union in the University of Nigeria and Soccer Department of Chemistry. How there is something to do today for them, for us. We play hanging over and we hanging like that. If you wish to have one day, then 1 night, you mind. Camera and Bam when you hear she. Camera, I can come magical, but I appear. Then I like it as some nose out again. And motor she be pitagon na route na junction. Mara mo hana be ba mo no mo ebo za na kwon eba. Mana ai wera kwa mo eba Holy Ghost. So ni he mana hanja na be ba maka mmemme a na-eme tata bụ 31st of July. Maka nwanne anyị Kpakpando nke mbụ Alago. Biko ana m ayọ na eweta ọjị ka anyị kere ebe na Chineke maka na ya agbenyere anyị ndụ site na ọnwa gara aga rute n'ọnwa nketa akpụrụ then ihe m na DJ ga-eje tata bụ a na-akọ akọ a na-akwa ịkwa so biko nwere na-agwa m nkịta na iwe DJ bụ na ya ṅụneghị mmanya ị na-ajụ ese mmanya ebute mmanya na ihe ezi. Okay, ọ bụ mmanya. Okay. So ahụrụ m mmanya ma ọ okay. So ihe na-arịọ kịta bụ ka ike na-eme Chukwu ana m asị ka mmadụ ncha kwụrụ ọtọ mụ na gị na Chineke anaghị ese na gị na ya dị na mma na ịtrọst Chukwu. Nwanne m nwoke bụ Ezema James Ezema ka ọ pụta the pastor ka ọ bụ ikene nwe Chineke ihe na-eme n'ezinụlọ tata biko jen. Praise the Lord. In Jesus' name we pray. Amen. In the mighty name of Jesus. Father God, we praise you for this very day. We worship
for all you did for us, because you are so good. We thank you in a special way for this very occasion, which you have in your own way made it possible. Father, we lift up your name. We thank you immensely for the marriage ceremony between Chinenyenwa and Emeka. Father, you are one who found them together. Father, everything that's going to be done today, we commit it into your able hands. We pray for those who came from far and near, that you, the mighty Father, will bless them as they came, and even when they are going, bless them going back, in the name of Jesus. Father, we present all the things we are going to take in this place into your able hand. We pray that you bless them, that as we take, may it be nourishment into our able bodies in the name of Jesus. Father, everything that is going to be done here, Father, I say take control and make it possible that it's not going to have any problems in the end, in the name of Jesus. Father, we worship you and we praise you. May your mighty name be blessed. In Jesus' name we pray. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Can we give a round of applause to the pastor? Thank you very much, my brother James Ezema. Now, okay, now we are going to be in a Boko Haram. Kaina sa, kaina ho ebe ane chichi pastor. God, my Jesus. Hey, Biko, aga ma program ai no fu kita. Coach Wede. Biko provost ndị oboku. Dada ekele sagike. Prevensa. Chinyere. Oga masai ka mata onye bụ. The most beautiful lady. Francis Omeje. Wow, oga Kpakpando. Yeah. Anyị ekele Chukwu na ihe ọma bịa n'ezinụlọ. Anyị ekele Chukwu. Gịnị bụ ekpere ọma anyị nwere n'isi nwa gị nwoke nke enwetagoro nwaanyị n'ụbọchị taa? 2021 and the Kpakpando for 2021. Congratulations. Amen. I will Kpakpando kids. Hence I will Kpakpando. I will go on one. We no one. Ọ dị mma ile anyị ga-ahụ ọtụtụ ndị mmadụ hapụrụ ebe ha dị iche iche ihe ha na-eme dị iche iche wee gbara bịa ka ha bịa nọnyere ụlọ ya bụ ịlụta nwaanyị. Kedu ekele ọma ị nwere isi ndị mmadụ niile juru ebe a? Ekele ị na-ekele ndị mmadụ so gị bịa ma gịnị bụ okwu ndụmọdụ ị nwere ike ịgwa Emeka nwa gị ka o wee na-ebi na ezinụlọ ọfụ a ọ banye? Ọ dị mma dada ekele sagike. Anyị na ya ka Chineke na-aza ekpere karịa etu siri ekpe na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ọ dị mgbe ọzọ anyị ga-esita o. Just a brief dance. One ọjị anatakwa ya ata. Ọ dị mma dada ekele sagike. Gwara m sa. Nke ịkọwa na ya onye Igbo ọfụma. Comrade Jonathan. Ọnwa nkụ na ọ dị mma. Yeah. Wow. Ọ dị mma. Yeah. Kedu ekpere ọma ihe ekpere Emeka nke banyere? Yes. Adema, Daddy, we greet you. I will say welcome again. Thank you, sir. The former deputy chairman of Ejofo, Omeje. I na sing it now. Inanya kita na mwana nyo. Mama,
Mr. and Mrs. Godwin Omeje. People, I mean, making a body not back in India. I'm not one so I want to be visiting here. I want to know. I can Kpakpando. Thank you very much. Ọdịmma mọmị anyị kelesi gị ike very very mma ọ ga-amasị anyị ka anyị mata onye bụ ọfụma Mrs. Regina Omeje ka ezi ka ya mmemme si gbasa gị Kpakpando onye nọ adịghị Kpakpando wow ọnwa gị ya ọ dị mma kedu ekpere ọma anyị nwere n'isi nwa gị nwoke nke nwetagoro nwata nwaanyị ekpere ọma m nwere n'isi ya bụ na ọ ka na-ebido ụba n'ihe niile na nwatakịrị dị ọma ime ejima na-ama ihe agbụta onye ka egbute onye ekpote ejima kpote eto n'ọdụm oyi ma ha ji enweta ego ha ji oyi azụ nwatakịrị ọ dị mma mama anyị kelesi gị ike o kedu okwu ndụmọdụ nwere ike ịgwa ya bụ nwa gị nwoke ka o wee na-ebi na ezinụlọ ọfụ nke ọ banyere ime ya okwu ndụmọdụ m na-agwa ya na nwunye ya nụgoro na-ejidịka ọgụji azụ ya na onwe ya mụ na-eji m anụdụ nke na mụ na-eji m anụdụgoro ya na nwunye ya ọ dị mma nwa anyị kelesi gị ike anyị na ka Chineke na-aza ekpere karịa etu i siri ekpere na Jizọs Kraịst bụ onye nwe anyị ka ọ dị mgbe ọzọ anyị My mistake. I trust you. God bless you. Yes. Egwu ka ndị Owereze bịa kene ndị Ovoko na ndị Umoroko. Ịmara egwu eji ekene bụ high life music. Ka ha kwụrụ n'ahịrị ka ha bịa kene ndị ọgọ ka esi eme. Ọ bụrụ na ha keneche ndị ọgọ kịta biko asị m na ebe ọ bụla ihe ọbụla na-eme n'ụwa ma nwaanyị soro ya mana onweghị isi mana atinyego ọnwa na-eti n'ọra etinyegoro ya egwu ebe a so ihe ọbụla anyị ga-eme ọnwa must be include so ọnwa na papa Emeke mama Emeke plus other two others ewetago ka ha soro ha n'azụ bịa kene ọ na ha keneche ndị Ovoko ha nwere ike ekene MC bifo na ha eji ekene ndị ọzọ ma ọ ha keneche ndị Umoroko ha lifestyle MC go ma ji ọrụ ha ncha bụ otu ebe ha hụrụ oche mana ihe ma na ọsọ ndụ so na-eje ọsọ ike biko DJ A to Z egwu ma Emeka na papa Emeka ndị Owereze comprise. Thank you.
Oh, if we can go. Oh, my mother nice. Oh, my kind yes, sir. For the first attempt, you want to go? Hey, Emeka Kpakpando, Ezema, what's your name? Bye bye. Yes. Thank you. Yes. The most beautiful lady in the Just watch her. Thank you very much. My brother, Mr. Wayne, thank you very much. God bless you. Hey! Ezema,
ike. Your staff. Thank you. Ana m ebe ka onye ọbụla amata na nwanne anyị nwanyị biko buru ga-eti n'ọkwa dị mkpa. Nwanne anyị nwanyị chọrọ ịpụta kịta. Ọ bụrụ na di ya nọ n'ebe a ya na nwanne nwoke bụ ọga ya nwoke Emeka ga-agba egwu, mana as far as Emeka anọghị ebe a sọsọ ya nwa ga-agba egwu. O nwere onye ọbụla ga-anọnyere ya asụ nwoke na ọ bụ sọsọ ya nwa ga-apụta ebe a kpagharị egwu. Ya na ndị studenti ya ha gbachi egwu agba nke mbụ, ya na ndị committee of friends agba nke ịbụọ. Oge a ga-ekwu ihe eji wee bịara ebe a, ọ na papa ya na mma ekwucha nke ha ji wee bịa ebe a. Ma na Chinenye ga-agba egwu in a special form. Thank you. Ọ ga-nwere ozi dị mkpa. Yes. Ozi dị mkpa because na ihe mbụrụ should be too much. Akpọlọdị ọ na-asụsụ abịa n'ozukọ oye mere I want to correct myself. Look, Izizi, I need information. Now, one name Emeka, ya na ashi ofuna, oshi Dubai. Mana hara by a plane. I say no, oza adero. No, oza adero ne mana ima gozo di na mero takbero kodi ne. So those are na Dubai, Gabata Nigeria. So Halachivazu, their plane Lachivazu. But as soon as almost 30 minutes interval, the plane our lander, then the plane Lachivazu will take it off. And a man one I expect Bagabato Boda since morning time. And then 3 minutes to 3. On Lago, Kaikman Chineke. So I know Kurogi is in a also Chinenyenwa Gbegu. Mana nwanne nwoke nye na ya shofune ofuna no ziketa present oganostanye Emeka ha na abo ga-agba egwu dịka di na nwunye. Nwefe dị iche ka anyị kwana Jesus aka. My good brother from Dubai. Biko ina anakwa echi ga-enye ga address akwa ni ga asịka. Mana kesha eche agba egwu this time. Anyị nwezere o nwere ka anyị na-enwe uno bate boy to the mother jiri moto
Chinenyenwa.
Thank you.
From dj-a-to-z.ok.com. I'm only able to change the onion like a busy money him out and DJ or the Emeka. Now, my DJ or the Emeka because Emeka and they are very happy with us. Both the MC and DJ and the video. And they are quarter. Him will kind of be him or Roche. And him out there, my own balance is my needs. So, I was doing DJ with the man DJ no we go. My MC second way. So what wrong? The man I have both.
All right. Chinyere. Hey, but I'm over a mistake, and I think of it in the Jero Kenya. I get a quick word of Kila Makana. I don't know happy with you, and Hadi happy with you. So, more music for Chinenyenwa. Ida Kennedy Committee of Friends, giving a Gakan of the Miru. So, now I shall be call her, come out. A to Z, Nyanyi Moberego Marama, Koji Kennedy Committee of Friends in a special form. Thank you. Chinenyenwa, can I get Kennedy Committee of Friends in a special form? Can I put Daddy, good afternoon, sir. I can let Sagi Ko. Ogamasa, I mata only Bofma. He bombed the Ezema. All the way, Ezema. Adama. On your vocal. On your vocal. Adama. Uma Wokona. Uma Wokona. Biagbara, Umugokona. Okay. Adama, Daddy, when I can meet Patashi Basagi. Remember, Basil. We know when what I can. Is it took a care? Go there, Quagga. But you want for Tadel Quagga. Basil now in the witch. And saying, wait, but my mom not the New York. Now go for tie in the Basil. Everything come in and wait it. We have just go. The mention her. Your child. Son, no new. Oh, Kakon no more. Some more. And said no, but don't young for some noble near. Can you make on your bush up? Or I won't do what is, and so quite good. Oh, what is it? I ain't got the call bar of Bunumbe. That's on the chicken. A mother on your bush. I have a Kpakpando. And so Kpakpando. Remember, I just come. They were looking at the bagaship. I have Kpakpando Gabo Guze. Ele. Imagine. Magamido. Hello. Hello. Good evening. Good evening. I need to listen to you. Thank you. Okay, Masai, I'm not Tony Bofma. Okay, I'm Peace Ezema Chinenyenwa. Peace Ezema. Yes. Chinenyenwa Miss Alago. Yes. Odima aile anyaka isi kwado pu wetinyelu amudigi n'iru. Odika sigi na onwe ihe ọma na-eme na ndụ gị n'ụbọchị tata. Yes. Igwana ike ihe ọma na-eme na ndụ gị n'ụbọchị tata. Ihe ọma na-eme na ndụ tata bụ na please, I'm getting married. Wow. I don't know how much it's just that I'm getting married. You are getting married today. Emeka. Yes. Omeje, yes. Oh yeah, babe. It's from this place.
ọ dịba ka ịgwa anyị agwa ọma dị iche iche Emeka na-agba nke ji si na ọ bụrụ ya na o nwere onye ọzọ. Okay, he's just so loving, caring, and one important thing is that he likes making me happy. He doesn't like seeing me moody, gloomy, or grumpy. Alright. Yes. Ele anyị ga-ahụtụ ndị mmadụ apụrụbe ha dị iche iche na ya na-eme dị iche iche gbara bịa ka ebe a nọnyere gị na ya bụ ịgba nkwụ. Kedu ekele ọma ị nwere n'isi ndị mmadụ? Okay. Okay, now, especially my classmates that came all the way from the University of Nigeria, Soka. They are highly recognized, and I so much appreciate them. Yes. Ma kedu ekpere ọma ị nwere na isi ya bụ ezinụlọ ọfụ nke ị na-agbanye n'ime? Okay. Ekpere ọma na-ekpe n'isi ha bụ na as I'm stepping into their family, they will be uplifted, and then I am also praying that my entrance to their family will bring them joy, peace, and unity, love. Yes. Ọ dị mma nwa dara ekele isi gị ike. Anyị wee na-ayọ ka Chineke na-aza ekpere karịa etu i siri ekpere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ngwanye ka ọ dị mgbe ọzọ anyị ga-esoro. Okay. Agba mwata kemwa. Nende ainde kunebe. Osena ya butaruta lana. Lutu. Okay. Anta ni butaruta ya.
anyị ata ndụ tata ịfụnanya tata nwanne na nwanne mmanya nwa anyị ji aṅụ na anyị ji aṅụta aṅụ ihe ọma ma ka ejekwu ya bụ ka na-eji abịara ọnọdụ ahụ nwa abụnogo ewu ahụ na-ere n'elu eji na-enata ahịa nọ na onwere mgbe e bụwa jekọ n'ọrụsị jidode ndị ụmụ ma gị soro ha n'azụ baa bụ ume ọtụtụ ji achụ ha nụ eze ete oke tụrụ ọgụ ọbụ na ga adọrọ ọkụ ogbuche tụrụ ọgụ ọbụ na ga adọrọ ọkụ ogbuche iji akpa onye ka onye ihe mmadụ ga-abụrụ mmadụ isi nke azụma dịka isi dobe n'ihe ndị na-ebe anyị na-arịọ n'ogologo kwube ka ekwude n'ọbụghị ya macha ma ya ejego ahịa tada abasịrị na amagbo eme nnu ya ejego na mụghị na-arịa arịrịọ ekpekpere ihe dị na ya ka ọ gaala n'iru na mbụ onye kwuridoro ụbọchị mbụ ihe nwere shigbo ịmaghị ije mbụ ọ damebere ọnụ mmanya ozugbo ahụ manye ofu ido idazụ na-ebujekọ n'egwu unu onye egwu koruru ido tere ọya dakwamabazade kpakpando ndị a na kpakpando onwe n'obuze ya bụ eze kpakpando ọmabụ ọfọ ọbụ nwa mụbụ obuze eze Umaro mapatana kwa Baba Chibezi. Jala. Baba Chibezi.
Ora na baba si suodo. Eu tô bebendo Chinenyenwa já tá. Olha. Majin. Akhirnya. Mana mengurun ini. Aku yang mati monsa. Majin tu, itu nama muak. Majin. Dikira as komno, dikira baca baca. Member as kom suruh gini. Ayon, yang mana? Kpakpando. Mbonere. Kana mafune. Kati zangu zigoro ni goraza kwa agafa. Ezema. Ogo Kpakpando. Obo bedi. Majeno. Hello, good evening, sir. Yeah, good evening. We greet you so much. Great to see you. It will be our pleasure to meet you. May you tell us your name? My name is Mr. MDBC Omeje. Looking at the way we are participating to this great occasion, it seems like it seems like the occasion concerns you in a special way. Yeah. We are the owner of the occasion. Wow. Actually, it's my elder brother that Wow. is doing the occasion. Wow. I need to represent him. That's why I'm here. I believe I did well.
We thank Almighty God for the blessing He brought in your family. And we pray may the blessing continue to multiply in Jesus' name. Amen. What is your prayer upon your brother who has joined family life? Oh, my prayer for him is good life, family, long life and prosperity, understanding between both the couple. Understand? So I wish them all the best in their married life. Amen. Amen. Looking at the way you can see many people that left their destination and their work to honor the invitation, what thanks and gratitude you have to show to the world? My sincere gratitude goes to everybody. Everybody from everywhere has came for this occasion. You know, it's not easy to grace an occasion like this. Actually, it's not. Considering the situation of the country now. My gratitude goes to everybody, and I pray the good Lord will grant everybody safe journey back to their various destinations. May Almighty God answer your prayer more than you have asked in Jesus' name. Amen. We'll continue to see, bro. Thank you so much. Bye now. Bye-bye. Okay. Good evening, sir. Good evening, how are you? We are good. It will be our pleasure to meet you. Yeah? It will be our pleasure to meet you. Yes, okay. May you tell us your name? Today is a happy day. May you tell us your name? My name is Nazareth Chukuma, retired staff of Central Bank of Nigeria. Wow, you're welcome, sir. Looking at the way you're participating to this great occasion, it seems like the occasion concerns you in a special way. Yes, this occasion is a great occasion since I was born. Because Chinenyenwa is my daughter, because my junior sister that I see not stepfather and mother got her. Wow. And as happy as I am, that is my sister, as this one is my sister, that is Chinenyenwa's mother. Wow. So that's why we are here to celebrate the greatest celebration for Chinenyenwa and the mother of Chinenyenwa. Wow. And we are happy for my in-laws, Emeka, the husband of Chinenyenwa as well. And I wish them all the best of me and myself, my sister and all my family. Wish her and the husband all the best of their life. Amen. And I believe that God will make it so far, because I know the God I trust my God. I'm worshiping as well. Thank you very much. God bless you. Daddy, good evening, sir. Good evening, how are you? How's it going? Yeah, I'm engineer Mike Chigozu. Engineer Mike Chigozu. Yes. I learned that I said Bambona no come member starter. I think I said na member basage na uzo preach. Yes, so I'm no because Emeka Kpakpando ejiwe Maria. Oh, nwa m nwoke ka m ga-akpọkene ya maka na ada adịghị ya na ịtọta m na nna. Today is one of the greatest moments, my happiest moments. Ọ bụrụ na ọta maka ụdị mmemme anyị mere, o gosiri na aka Chineke dị ya, and anyị mere ya ọ dịkwa ka that is imagine na Chineke emechie na n'ihe niile n'eluigwe, wee gbata dazi n'ala ka emetọpụ ya. Ihe anyị mere taa bụ ihe ziri ezi. Alụmdi na nwunye ọ dị na mgbe gboo, ọ dị na Baịbụl, ghọtago. So ekpere anyị na-ekpe ụdatụ na alụmdi na nwunye ọ ga-amịta mkpụrụ, ọ ga-amịta ejima nwoke na nwaanyị. And onye ọbụla ogologo ndụ ahụ isi ike ka anyị na-ekpere ha. Basil bụ nwa m ga-asị na ọnwa m ka ọwụ na oge ọ dị na nwata ọmụma na-enye ya tii, oge ọ dị na obere nwa. Ọ dị mma. Thank you. Ọ dị mma, dada ekelesa gị ike o. Ma kedu okwu ndụmọdụ nwere ike ịgwa anya bụ Kpakpando nwa gị ka o wee na-ebi na ezinụlọ ọfụ a ọ na-abanye? Yes, Kpakpando, ọ bụ na ama m na ebe ọ bụla ị nọ na ị ga na-anụ maka okwu m na ihe dị na alụmdi na nwunye wụ ndidi, endurance, forgive and don't remember the past. Always remember the good moments of you and your wife. Onye ji wee na-ebi alụmdi na nwunye. Ọ dị mma, dada ekelesa gị ike o. Anyị wee na-ayọ ka Chineke na-aza ekpere karịa etu i siri ikpe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ngwara ka ọ dị mgbe ọzọ anyị ga-ezụta. Thank you. God bless you all.
ịla ya na ị ga-ahụ ka esi weta ya bụ mmemme kpakpando nke na isi njedebe. Anyị na-ayọ Chineke nna pụrụ ime ihe niile, onye ọgọdọ na-akpụ n'ala, ka ọ bịa zaa ekpere ha, dube, chekwebe ma gbazibere ha Igbo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Mrs. Emeka Basil. Ikpolete obele. Ikpoko obele eke na wara. Yeah. Thank you. Yeah. Yes, so you are no longer Miss Alago from since yesterday, not even today itself. Today na your traditional honeymoon. You are go. Yes, so yeah. Yes. I don't know what you might have been doing before now. All I know that this is your first time of coming to your husband's place. Yes. If you come before, although you're official. Today are the official. Hello. Hello. Good evening. Good evening. I can see the beautiful smile in your face. Thank you. What's making you happy, please? Okay, I am happy because today I am officially, legally welcomed to my husband's family. Oh! You are now Mrs. Emeka Basil Omeje. Yes. Okay, are you trying to tell us this is the first time I'm coming to this place? Legally, yes. Yes. Okay. Okay. You're welcome. Thank you. You are happy. What's your feeling today like? And what's the message you have for the younger maidens out there, maidens from a reggae, as Miss Alago? What do you have to say to the ladies you are leaving behind? When I'm talking about leaving behind, I mean the status changing from Miss to Mrs. Well, it's a very huge and significant transition. Yes, it's not really easy, but then I believe it's a call that every lady must answer to. Okay. And then I am happy because it's a thing of joy. It's not really easy. Something that's gotten on a platter of gold. Wow. So Emeka was not gotten on a platter of gold. No, he didn't just get it. If it is that easy, I believe there are so many out there that he would have just picked randomly. But it's not something that is gotten on a platter of gold. And my advice to the maidens that I'm leaving behind, I've left behind, is that they should just do the right thing. Yes, they should observe the norms, do the right thing. I know I am not the first person that they have ever done their introduction or they have ever married, but I don't know why my own is extraordinarily. No, you are the first Miss Alago that got married. Okay.
Yeah, put me anywhere you like. For that, everybody must not be Miss Alago. Yeah. But what I'm saying is that each and every one of them should maintain their status. You mustn't be Miss Alago before you become good. Yes, I believe that, okay, let me not exaggerate, 70% of our community speaks good about me. I'm not exaggerating it, but I know that. So my advice to them is to just keep a fingerprint that people will see and not act. Then they should just be mindful of the environment they find themselves, be peaceful with people, don't keep malice with each other, and always be open to learn and take corrections. It leads people very, very high. People with high vision, they take corrections, they are assertive, they avoid quarrels, and they are in peace with each other. Today is very significant when you talk about tradition of Alago community. In our local dialect, we call it Iwolete Obele. Yes. Bringing it straight is more of a traditional honeymoon. Yes, traditional honeymoon, exactly. where a lady is licensed to. And I wish my husband is here. Then it's okay. Let me not go further. Your wish, if wishes were horses, but your wishes will be horses very soon. Amen. Very soon. Amen. In the snap of finger. Very soon. Yeah, okay. Thank you. The guy. Thank you. Brother, Ibagada. Anyway. You take care of mama kware banyo. Mele mama ne banyo. Abi. My need I do show you. Mind happy. Yeah, what I can do about banyo. Yes. What the guy here kuga bone o danyo. Adam happening. Let's the highly grateful for us. So what I can highly grateful. I the highly grateful. You are okay. I Kilegi. He should all the way from Onisha, so Kpakpando. Brother, Ekelekwange. They won Ochedike chwa ya reko from the Maya. Afa. Ekelemugi. I greet you. They won. They say so. Mama make actually yopa. Oh, rack Lagos. Oh, she Lagos she. Sinoma, Simple, I greet you. Yeah, the way we do it. We have been doing it and we'll continue to do it. Emeka is a permanent aspect of everything. Genesis. So Emeka and we'll keep doing it. You can never lag behind. Bless you.